ụmụ Igbo ekene m unu. Ọ Ngala Igbo nke unu mere na ekene unu. Asịlụ m ka m were ọnụ m ji ori dị Chineke wee tinye ekene n'ọnụ unu wee kwue maka ọnwa Ogidi. High Chief Sam Mendo bụ onye Ogidi nwere dị na Anambra steeti malitere njem onye adịba unu asịsị na mma ebe na onye dịkata anya bee dịkata ebe o wee funata. Ọ bụ na unu amarọ malụnị taa na ọnwa Ogidi so na onye njekwu mgbe m na-amalite Ngala Igbo wee kọsịgharị ya ka o si dị. Ọnwa wee sị m rapụgodo ego mụ bagodu lụba ọlụ dị na Ngala Igbo na ya na-afụ ka ogene m na-ara, ya na-anụkwa ogene Ngala Igbo na-akụ ma mụ ji ekwesịbịa ike. Ọnwa wee sị m na onye na-agba bọọlụ na field na nkiri adịrọla ya, na ndị na-ekiri bụ ndị nọ okirikiri na field na-ekiri, na ọrụ onye nwa bụ na ife onye a na-ekiri bụ bọọlụ ọ na-agba. Okirikata bọọlụ, ọgbakata bọọlụ, o wee nye anya enu ka ọ malụ ma postu adịzikwa ebe ọ dị ma goal postu adịzikwa ebe ọ dị. Ọ ma gbafe. O wee sị m anya m apụ na bọọlụ a na-egosi enyi ike na bọọlụ a na-ene anya abụ ya bụ Ngala Igbo. Anya m apụ na nna abụ ya nke ọ ga-agụ ma nna m emerigo mberitezie elu ndị na-egoliri m mberibe m wee so egolibe ọnwa Ogidi. High Chief Sam Mendo gbalụ nwa boy n'Ọnịcha n'aka High Chief Sir Igbo Mbaekwe wee rube isi wee anata mmuru were ebiru anata Krismas mmuru ka ọ na-anọ onye ezi Ogidi mmuru ka ọ na-anọ emere enu emela ya na ọgị ya Messi ọnwa wee bụrụ manija overall Igbo Mbaekwe and Sons Enterprise. O mesịa ọgị a wee duo enyi ụlọ. Ife niile ọgị a bụ kasa m mee ndụ. Ọ bụ distributor na Liver Brothers Cabri. Ọkwa na Sama Bloko distributor Liver Brothers. Ọ bụ transporter ndị Liver Brothers Cabri and Stewart Sam Egokwe Truck Mebe Transport. Nke unu ji ghọta na ọ zụrụ ọfụma wee na-eme ife niile ọgị a na-eme. Ọgị a zụrụ ndị mmadụ na university scholarship n'ebe dị iche iche, doctor nyanwa zụkwalụ ndị nke na afụgo na nwabọ ya bụ mmadụ irikreti onwe ya. O wepụ na ori mmiri Mbaekwe Igbo Mbaekwe na Sons wee rikreti onwe ya n'ebe ọnwa nọ. Ọnwa wee bụrụ duplicate of ya. Mgbe ọnwa chọrọ ịnụ nwaanyị nke unu wee fụ lọvụ ọnwa wee fọ mmuru ebe nsi. Mgbe ọ chọrọ ịchọ ife die ife afịa ọnwa wee jee lepata mmuru wee kpọrọ nwaada ya wee nụbịa ọfụma nwarị ya ozugbo oke oyi afọ mgbo ncha mmụfụ ya
fa wee biri n'udo. Ọnwa Ogidi bụ mmadụ wee na-asị ndị niile ọnwa na-akụ ile elu na-akụkwana ka ọkụkọ na-enwere nne. Dibenu o mere aga obu na ọ dara. Unu afụgonu na anyị bụ dike na-awazi kịta ụkwụ ka ọ dị na onye na-awanụ dike na-awa n'ọgbọ a na-afụrụ ọja ọ nakata ọtụgharịa n'anya n'azụ kedu ife ọ na-eme ka ọ maa ma onye na-afụrụ ọja na nso ka ọ rapụgie n'ọgbọ ma fensị nọdụ n'azụ aja wee na-afụrụ ya ife eme maka anyị dibe Ngala Igbo na-asị onye ọbụla dibe ma ndị Ogidi ma ndị Anambra ndị ụwa niile ndị niile fa na ọnwa nwekọ fa dibenu